There anything? No. No. Should I have opened it? Don't worry, you can go. Okay. What is it? No, nothing much. Just that what I'm seeing is so is what person for. Are you serious? Yes, any man that sees all this endowment and passes it by, that man will never make heaven. In fact, he can never see anything in his life and then admire it. Ngemotin. As I'm looking at you like this, I am done. Erole m ka ube. Just enter inside me and see how enwere ihe ndị ndị Yoruba na-akpọ egbe nwuru. Ah, I don gbe nwuru inside. Really? Yes. Ị nwere ya. So, you're talking like this. It seems you're very romantic. Romantic wụ understatement. Ya na-ekwu n'okpuru, ada ekwu ka n'elu. Our family name na Romanus. Yes, aha m Pius Romanus, that is my surname. Yes, Pius eh. Romanus. So from Romanus, enweta romance. Then ụmụnne m ndị ọzọkwa nọkwa na romance. And I wụ ndị Roman Catholic. Yes. Mana ihe oruro nọ na be anyị. Now, wow. Yes. Okay, fine. Gbagodo m asa. For instance, na ị na-aga n'ụzọ fụ nwaanyị. Trust me. Abụ m that asa ifo n'ụzọ. Trust me. Okay, ịchọ ka anyị relax. Esa n'isi. You know? Oh, I did too much. Oh. I know. Okay. First of all, mfụ gị ka ị na-abịa buru ụzọ kụwaa mmezi onwe m mfie mkpa bụ because ebe a dị very important. Very, very. Ụmụ nwaanyị adịghị like nwoke na-eshi ushi. At all. We, But we hate it. Yes, women hate it. And men also hate it with passion. If a woman has body, the me. Really? If you smell come close to me, I go vomit on your body. Shit. Yes, it is in our blood. We are allergic to it. I the phobiatic in odor. Yes. Phobiatic. Yes, that is number one. Mgbe anya ọdọ m nwe ka o siri bịa mmazi distances m ga-enye ya. Mana nwe ka m siri shie nwa ịratọ ịratọ, I'll be coming close to close, close to close. Ile m anya, eme m na-akọta ote m rabiri gị ya. M na-emere gị anya ote. Like, Like, wait, wait, wait. What did you just call me? A sị m na ndị ashawo mgbe ụfọdụ ha na-emekwa ụdị anya mụ na gị mere, so mbịa mbịa lee gị sị gị hello. E nwere hello oke ndị agboro nke na hello. Hello. Mụ sị gị hello. Gị sị m hi, hi. Hi. Gị mụrụ ma mee ka ọ daa agụgụ, gị sị m hi. This face, you go wear this face. I go come to may I be unto you? Sorry? Yeah, I'm say never mind. To you, you don't make as if you no like am, but inside you, it has to be gbadome, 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 gbadome. So along the line, I'm saying hello B. B. Yes, yeah, mobili B or B. B E E E B. B. E E. Why not call the person B? Preferably. Oh, this spelling now, it depends the vowel sound onye o jiri pụta ụwa. Ke m na nke ha gịda wụ, I have my own vowel sound and anybody can have his own vowel sound. Ụfọdụ nwekwara ike kpọọ ya beam. B. T A M, ya kwa beam. So mbịa, mbịa sị gị you are sexy. I don't, oh, stop. You go do as if you say you don't want it. I go come say, come on. You go say, oh. I say, you go say, oh. I say, please, can I be hold on to your number? And the person ọ ga na-go onwe na na wall. Because you're going yourself. Okay, o depend nga m na ihe agwụla my resting point. M ga-agụ ọmụ ga-enwe m ike first tọ because facing somebody like you is a privilege. Just akpata ụkwụ ga m na-ahụ nga eruole m ka ube. Tupu ede m inside. N'ịbụ uwe nga ahụ gị ihe sịrị ga n'ime m gị gbapụrụ m n'aka maka Chineke. I go come say, can I be onto relationship with you? You sit up. Because that is the main business of the day. You sit up. Ah, you see this hand? You see this hand? This hand is the most important. In fact, if you don't have this finger, you are losing a lot. Instead of you to lose this finger, it's better you lose heaven. This one. Aka nọ. Onye jikwara aka na-egwuru m egwu. If you, more especially if I want to beckon on you now, just jike eme ya ihe ọzọ ka ọ pụtara. Mana if I use this one, ị ga-aghọta kọta sign ka ịghọtara ya. This finger, very very messageful. Mkpụrụ aka ihe aka na na-agara m n'ozi. When I was small, if I want to lick my mama soup, ọkwa mkpụrụ aka nga n'ime ofe oke, for people not to know say na my hand nwere ike nga n'ala nga anụ n'otu mkpụrụ aka nọrọ buo anụ gwuru ya ka gwuru ya ka fork ote fork ịga ya n'ọnụ m ntara ya nọta m gara ahụ ọdọ mmecha nwere aka cover ya up ga akwụ otu. Then if I want to bath finish or if I want to collect cream from butter, nkọ aka ya ruo ya ya na ihe na-eji aka na arụrụ ọrịa ahụrụ nchọkwa na ịkpalite opi otu so nkọ ya ote ya alalie. Last last ka ị ga-mgba ego da nkwa ego n'ọkụ. Just watch me. Ịtapụra m aja. Wow. You feel am? Yeah. Ọkwa irole this finger ya adị nwa ụmụaka mmiri like this, nwatakịrị kamgbe obi nga anyị kụta ihe na-abịa nga anyị ekole mma m mmiri ya etone ya nka ya za mụlọ maka otu mbọ aka asị emezi m chi gị ise n'ọnụ maka chukwu nga ya akpụ ya akpụ ihu ụlọ anyị ọkụ biribiri. You no feel butterfly just enter you? But there's no butterfly here. E nwere egwu ọ na-agụ, "Butterfly in my belly." Ah, butterfly in my belly. Ah, ihe gwa, give me some. Give me some. Give me some. Give me some. Enwere ka ọ ga-akpa ịtakwa na ha ọchịta ị ga-emere ihe otu a. Ihe ndị ọcha strategist m na-eji akpa. But why are you barking like a dog? That is the latest now. If you back, the girl go know say na iso n'ikpe a na-eme. Don't joke with you. This singer. You must be very romantic. You must be. My family name is Romanus. I am Pius Romanus. My brother dey for Rome, and we are also Roman Catholics. You see, I'm Rome, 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 and the two of us dey inside the room. You are still roaming. Ọka ka ọ na-eme onye aha efe ntọ. In fact, inside you go just sweat. You see, I do am from my heart. Just Whoa. I go do like Eke Njaba. I go gwari onwe m ote. Ihula, akwa ife gị. So tell me, tell me, what kind of styles do you think you can do to me? Like, do to me to come? Style. What do you know? Dustbin awụfuola dirty.